Abụ Ọma isi nke 31. Abụ ọma dịịrị onyeisi abụ. Abụ ọma Devid. N'ime gị Jehova ka m gbabaworo, ekwela ka ihere mee m ruo mgbe ebighị ebi. N'ezi omume gị mee ka m gbapụ. Tọọrọ m ntị gị n'ala, napụta m ngwa ngwa. Ghọrọ m oke nkume nke ebe siri ike, bụ ụlọ nke ebe e wusiri ike nke ukwuu ịzọpụta m. N'ihi na nkume m dị elu n'ebe m wusiri ike ka ị bụ. Ọzọ, n'ihi aha gị ị ga-edu m, dukwaa m nwayọọ. Ị ga-eme ka m si n'ugbo nke ha zobere m pụta, n'ihi na gị onwe gị bụ ebe m siri ike. N'aka gị ka m na-enye mmụọ m idebe. Ị gbapụtawo m, Jehova, Chineke nke eziokwu. Akpọwo m ha asị, bụ ndị na-arịba ihe efu niile nke na-abụghị ihe àmà. Ma mụ onwe m atụkwasịwo obi na Jehova. Ka m tegharịa egwu ọṅụ, ṅụrịakwa n'ebere gị, n'ihi na ịhụwo mweda n'ala m. Ịmawo mkpụrụ obi m n'ahụhụ dị iche iche. I mechibidoghịkwa anyị n'aka ndị iro. Imewo ka ụkwụ m abụọ guzo n'ebe sara mbara. Meere m amara, Jehova, n'ihi na anọ m na mkpagbu m. Anya m emebiwo n'ime mkpasu iwe m, ya na mkpụrụ obi m na afọ m dị ka uwe nla mebiri. N'ihi na ndụ m agwụsiwo n'iru uju, na afọ m niile n'ize ume. Ike m asụwo ngọngọ site n'ajọ omume m. Akpụkpọ m niile emebiwokwa dịka uwe nla mebiri. N'ihi ndị mkpagbu m niile aghọwo m ihe ịta ụta nke ukwuu. Ọbụla n'ebe ndị agbata obi m nọ aghọwokwara m dị mmara oke egwu. Ndị na-ahụ m n'ezi agbanarịwo m. Echezowo m onwe m dịka onye nwụrụ anwụ pụrụ n'obi mmadụ. Aghọwo m ihe na-ala n'iyi, n'ihi na anụwo m akụkọ ọjọọ nke ọtụtụ mmadụ. Ụjọ dị m gburugburu. Mgbe ha na-agba izu n'otu imegide m, ha zubere iwepụ ndụ m. Ma mụ onwe m, ọ bụ gị ka m tụkwasịrị obi, Jehova. Asịwo m, Chineke m ka ị bụ. N'aka gị ka mgbe m niile dị. Napụta m n'aka ndị iro m na n'aka ndị na-esogbu m. Mee ka ihu gị nye ohu gị ìhè. Zọpụta m n'ihi ebere gị, Jehova. Ekwela ka ihere mee m, n'ihi na akpọkuwo m gị. Ka ihere mee ndị na-emebi iwu, ka ha debe ọnụ ha duu n'ala mmụọ. Ka egbugbere ọnụ okwu ụgha daa ogbi ndị na-ekwu oke okwu megide onye ezi omume n'ime mpako na nleda anya. Lee ka ezi ihe gị si baa ụba, nke ị tụkọbara nye ndị na-atụ egwu gị, nke ị lụworo nye ndị na-agbaba n'ime gị n'ihu ụmụ mmadụ. Ị na-ezobe ha n'ebe nzuzo nke ihu gị, ka ha pụọ n'aka nkekọta niile nke mmadụ. Ị na-edebe ha na nzuzo n'ụlọ ntụ, ka ha pụọ n'ise okwu nke ire dị iche iche. Onye ọ gọziri agọzi ka Jehova bụ, n'ihi na o mewo ka ebere ya dị ebube n'ebe m nọ n'obodo e wusiri ike. Ma mụ onwe m, asịrị m na nkụja m, ebipụwo m n'anya gị. Otú ọ dị, ị nụrụla arịrịọ amara m niile mgbe m tikuru gị. Hụnụ Jehova n'anya, ndị ebere ya niile. Ọ bụ ndị kwesịrị ntụkwasị obi ka Jehova na-echezi. Ọ na-akwụghachibigakwa onye na-eme omume mpako oke. Dịnụ ike, ka obi unu nwekwa ume, unu ndị niile na-echere Jehova. Isi nke 32. Abụ ọma nke Devid. Onye ihe na-agara nke ọma ka ọ bụ onye ebipụworo njehie ya, onye ekpuchiworo mmehie ya. Onye ihe na-agara nke ọma ka ọ bụ mmadụ nke Jehova na-adịghị agụrụ ya ajọ omume, bụ onye ọ dịghị aghụghọ ọbụla dị na mmụọ ya. Mgbe m gbara nkịtị, ọkpụkpụ m niile kara nka site n'ọgbụgbọ ọja m ogologo ụbọchị niile, n'ihi na ehihie na abalị aka gị dị arụ n'ahụ m. Ume m gbanwere n'ihi ịkpọ nkụ nke agụrụ. Ana m emeri ka ị mara mmehie m, ekpuchighịkwa m ajọ omume m. M sịrị, m ga-ekwupụtara Jehova njehie m niile. Gị onwe gị bupụkwara ajọ omume nke mmehie m. N'ihi nke a ka onye ebere ọbụla kpere gị na mgbe a ga-eji chọta ya. N'ezie, n'iju mmiri ka ọtụtụ mmiri ha agaghị eru ya ahụ. Gị onwe gị bụrụ m ebe nzuzo. Ị ga-echezi m ka m pụọ n'ahụhụ.
iti mkpu nke mgbe a na-eme ka a gbapụ. Ndị a ka ị ga-eme ka ha dị m gburugburu. M ga-eme ka ị nwee uche. M ga-ezikwa gị ihe n'ụzọ nke ị ga-eji eje ije n'ime ya. M ga-adụ gị ọdụ. Anya m ga-adịkwasịkwa n'ahụ gị. Unu adịla dịka ịnyịnya maọbụ dịka ịnyịnya muul nke ọ dịghị nghọta ha nwere. A ga-ejikwa beat na bredọ dịka ihe ekike ijide ha. Ma emeghị otu a, ha agaghị abịaru nso gị. Ọtụtụ ihe mgbu ga-adịrị onye na-emebi iwu, ma onye na-atụkwasị obi na Jehova, ebere ga-adịrị ya gburugburu. Ṅụrịanụ ọṅụ na Jehova. Tagharịkwanụ egwu ọṅụ, unu ndị ezi omume. Tikwanụ mkpu ọṅụ, unu niile ndị ziri ezi n'obi. Isi nke 33. Tienụ mkpu ọṅụ n'ime Jehova, unu ndị ezi omume. N'ebe ndị ziri ezi nọ, otito mara mma. Werenụ ụbọ akwara kelee Jehova. Werenụ une nke akwara iri bụkuo ya abụ ọma. Bụkuonụ ya abụ ọhụrụ. Werenụ iti mkpu mee ka ọkpụkpọ ụbọ dị mma. N'ihi na okwu Jehova ziri ezi. Anụlụkwa okwu olu ya niile n'ikwesị ntụkwasị obi. Ọ na-ahụ ezi omume na ezi ikpe n'anya. Ụwa jupụtara n'ebere Jehova. Okwu Jehova ka ejiri mee eluigwe. Ejikwara iku ume nke ọnụ ya mee ụsụ ha niile. Ọ na-achịkọta mmiri oke osimiri dịka ọgbọ ihe. Ọ na-etinye ogbu mmiri n'ụlọ akụ dị iche iche. Ka ụwa niile tụọ egwu Jehova. Ka ndị niile ndị bi n'elu ụwa dum mmadụ obi tụọ ụjọ ya. N'ihi na ya onwe ya kwuru okwu o wee dị. Ya onwe ya nyere iwu o wee guzo. Jehova emebiwo ndụmọdụ mba niile. Ọ sịwo, echiche niile nke ndị dị iche iche mba. Ndụmọdụ Jehova na-eguzo ruo mgbe ebighị ebi. Echiche niile nke obi ya ruo ọgbọ niile. Mba ihe na-agara nke ọma ka ọ bụ mba ahụ nke Jehova bụ Chineke ha, bụ ndị ahụ ọ họpụtara ịbụ ihe nketa ya. Jehova siri n'eluigwe legide anya. Ọ hụwo ụmụ mmadụ niile. O siwo n'ọnọdụ ebe obibi ya lekwasị ndị niile bi n'ụwa anya, bụ onye ahụ nke na-akpọ obi ha niile n'otu, nke na-aghọtakwa ọrụ niile nke ha niile. Ọ dịghị eze a na-eji ụba nke ụsụ ndị agha ya zọpụta. Adịghị ejikwa ike hiri nne napụta dike. Naanị ihe nrafu ka ịnyịnya bụ iji zọpụta mmadụ. Ọ dịghị ejikwa ike ya hiri nne mee ka mmadụ wepụga onwe ya. Lee, anya Jehova dị n'ahụ ndị na-atụ egwu ya, bụ n'ahụ ndị na-echere ebere ya, ịnapụta mkpụrụ obi ha n'ọnwụ na idebe ha ndụ n'oke ụnwụ. Mkpụrụ obi anyị echerewo Jehova. Inye aka anyị na ọta anyị ka ọ bụ. N'ihi na ọ bụ n'ime ya ka obi anyị na-aṅụrị ọṅụ. N'ihi na ọ bụ aha nsọ ya ka anyị tụkwasịworo obi. Jehova, ka ebere gị dịkwasị anyị dị ka anyị chereworo gị.